Dịka si ma ndị Igbo nwere mmadụ ebe ọbụla ị chọrọ ha nọ ya. Anyị na Ono Chidera ka onye ọbụla ji mini celeb mara na ebe a n'ụbọchị taa ka oke anyị ka o si eko ndị mmadụ na social media. Onye nna n'onu ya bụ Nwaada Ụzọamaka. Nwaada ka eke dị n'ụbọchị taa. Adị m mma. Ka ị na-atọ gị amụ. Maka Igbo m. I ga na-eshake but we try. A ga-eme ọfụma ka anyị apụgodi nke ahụ. Akpọgo m gị mini celeb, ama m na ihe ụfọdụ ji mara gị. O nwekwa ihe ndị ọzọ na-abụrụ ọsọ mini celeb eji mara gị chọrọ ka anyị mara? A sị na afọ dị mma na onye nwe ya. Ndị man with pens and imagination. Then when the makwan with my son name, Ono. So yes. Okay. Anyị ekirigo gị na social media ịbụzi otu onye na-apụta n'igwe na-egosi na-eme mmadụ obi aṅụrị, onye obi na-amapụ, onye depression chọrọ igbe o jefu gị sọsọ irigo igodi ọcha atọwa ya. Ka eke si bido na-eme ihe ndị na-eme? Okay. Since we bido bụ na ọdọ m n'uche ibido like this, but ihe mee bụ na ọ nwayọ nwayọ onye na-enye m obi aṅụrị. So mgbe ọbụla m weta phone, mgbe ọbụla m wee any idea n'uche, m shoot the content, then ọ masị m mma post ya. So yes, that was just small, and yeah, it was not intentional, but I'm happy to be here. Onwe ihe kpatara iji eme ka ịma ụfọdụ ndị mmadụ ha bata emewe ihe ha na-eme, mana nke gị onwe ihe na-atọ ụtọ na nke gị na-ade etige Igbo like voice over na-ade eme itinye na Igbo ahụgodi ọ na-ekogodi ụfọdụ ka eme iji emekarị ya otu ahụ. Okay, icheke first voice over me the very different from this one. So first voice over me bụ during ASUU strike. Ndị mmadụ na-eme like a day in my life with ASUU, all of that. So when si ka mmegodi nke we made my own voiceover, and that time we made that voiceover Igbo adịrọ na ya. That was that me cool say so like my voice then and now very different. But then with time say ka like many video many voiceover say ka to go do obere experiment until obere Igbo ndị mmadụ si na like and we continue we na-ekwu some setting ndị mmadụ si na like ya. So all more of like growth and development, adjustment. Yes. Ọ dị oke mkpa maka na ọkwa onwe nke imere ụmụ otishe so ya si na wa onye nke mbụka imere na birthday gị nke ahụ tọrọ m abụzi otishe emecha ọ dị obi mma. Mgbe anyị cheka anyị ghọtara na ịbụ a medical student. Anyị ma ihe nọ na medical student, mụ akwa bụkwa medical student, anyị ma ihe ndị n'otu ahụ. Enwere otu ihe ndị na-eme na ịga akwụkwọ si enye gị nsogbu? Yes, obviously ọ na-enye m nsogbu sometimes, but otu shwe na-eme nke mbụ na ọbụna nọ school. Okay, ka m kwuo ya otu a. Mgbe m na-emevu content, m na-eme asọsọ on holidays. So during COVID, I take content creation serious. During ASUU strike, I take me as serious. So all ASUU strike all be like we blow ka na we blows. So me ya umezi we wata na nkushi till the next holiday nwe. Maybe the influence ga agbada, so I had to so I had to now keep up. So aburo mo yen gana combine no me here with ihe school, because na like focus na school na no school. But mbe biazimbe ASUU strike end is mbanyeze school. John de mother say my friends, my cousins, and I say da obuna mam we and just go we na mam we obuna choro can me help for ma yan gana combine here with school. So obere I was just trying to combine man on a shake quill, because your part as a keta abuna during exam man name content nga pause here, but when it's not exam period like now obere name it obere content to batam nuche mana ị nọtụkwa na imetụkwanụ nke ga-anọrọ gị ọrụ na exam na-abịatụ imetụkwa ya odosa maka na a na-asị kansụl n'olu bekee out of sight is out of mind. Amam. Ima ihe njekwu ya bụ na o exam nka dị this year June July. So emevum content
mana mgbe m postiche ha niile there's just a limit to what I can do. So mgbe mmenwuche ndị mmenwu m postiche ya, but mgbe that exam ru maka no professional exam, delete him all my social media page because I told them about the just see me the content post to all distraction because nga na achọ in happy phone. So delete him ha niile. I told them man na post so or not. Delete him ha niile. So after like 1 month must buy the chase the exam. We batazi also na post kwe back to back or this ka da po the matter. Yeah, or the ma. Oh yeah, ota si ni na-ese ihe or a part of you. Ikwụsịkwa kwa nke ahụ ka ị ka na-emetụkwa ya. Ihe bụ na page m, afa page m bụ Pens and Imagination. So before me the content ma ngwa ngi na or during strike or during any long holiday ka na-eme content, but before mgbe nọ na school ihe na-adị m n'uche ime or ihe na-eme m obi ụsọ ime bụ ise ma ide stories, poems, all those kind of things. So ọ ya ka na-emevu before, but mgbe content batazi so content na school can na focus on otego nseri ihe otego very long but nka na edekwe stories but ise ihe ese otego enwe ihe ị na-ada akpọ afa ya na video gị nke bụ Ọsadebe Njideka ka eme ije ekwu maka ya ka onye ahụ bụ. Okay, so Ọsadebe bụ my friend, but otu nso ebido kpọwa Ọsadebe bụ da o nwere one vlog mme nji afia we go teach many things. So na-egochisi mgbe na-eti ya niile na my fridge. So my roommates bịa weru the bịa weru ihe ngote. So mgbe kwuo Ọsadebe Njideka stop carry my. So mgbe m kwu that thing ọbata m n'uche na onye nga na-ekwu just kwuo ya just like that anyhow. So mgbe m postizi ndị mmadụ na-ekwu Ọsadebe and because I only showed her hand ndị mmadụ na anticipate zie for her face. So mgbe Ọsadebe Njideka jiri ebuzi something in my vlog. Mweko ya the second time, the third time, the mother na-ekuzi every time Ọsadebe. So taa ka shiri ebido kwa Ọsadebe. Mana o onye bụ Ọsadebe, but afa ya bụrụ Ọsadebe. Yes. Okay. Ka ha maka na ọwụ onye ọbụla na-enwecha creative mindset wepụta ihe dị ụta. O nwere one video mere Chineke. Mgbe ịgbara aeroplane ije Lagos. Make that video. Na si ụfọdụ oge m na-ekesa wee na-emede nwaanyị isi ka eme o ji emekarị ihe dị otu a ka eme ji na-eme ọdịka ihe ndị ahụ. Okay, ọ maka the aeroplane okay. Ihe mebu mgbe m chọrọ ime that vlog achọghị m ime ya because the occasion nje dị for eje m Lagos for one social media awards occasion. I plan of the meje mba asị na abụ m like adịem nso na abụ m nominee na mbịa. So achọghị m ije because ama m na man win ndị etieche m ha with them ha ebugo ibu too much ha ka m so na-ekọ just ije ebe ahụ nje tụfu ego wee ihe ga-eri na onwe dị ihe nchọrọ ime ketesef. So mgbe that time na-eruzi nwesizi ka nje and mgbe m na-eje na-agwa ndị mmadụ da ana-asị m make vlog na make vlog nsi ya mba chọọ m before m just na-ekwu na-abanye aeroplane ọ but mgbe na-eje that airport ofu bụ egwu am na m just na-eme the video mmeche the video ọ bụzi na achọrọ m ime ya vlog later fine ọ bụ na achọrọ m fine. So just na-eme videos of different things always like after 1 week safe or 2 weeks they can make say like a voiceover post say so I tried to me post that thing but I ended up doing that. Oh dema o wee dey mad na dey go say na social media is the new oil money. Ke chere ọchị biko kọwara anyị maka na ịma ndị Igbo na ebe ego dị onye ọbụla na-achị iti gị isi kọwara anyị nke ị nwere ike ikwu gbasara making money in social media. Okay. Before I'm buying social media ad and everything, I'm adding na ego dị ya. Ndị mmadụ na-ekwu na ego dị na social media go to mmadụ ga-shiwe like maybe ndị Sabinu so how all these big people na-ekwu you are charging 2 million 3 million say it's not even possible o buka kwenga but remember yezi when na-afụzi ihe dị na ya na-afụzi na ndị a na like ndị all these advertising agencies and businesses and brands na like ime advert maka na ihe na-eboost their business. So the first advert in me we see okay the first vlog advert in me
we see can try ya out can magodi otoge shiwe de can mana nga dimma kono man dimma maka advert get dimma increase raise your price but you have to start with something small. So that time we got that lady like 35k for one video can go here. We see okay. We measure the video, post it on Instagram, post it on TikTok. Ha. If we go the video just go the viral, the mother na amazing man girl DM na say that thank you her sales are big that she has not seen this kind of thing. To be very more shocked himself. My cannot like skincare. When I see her KB like the turn up was massive. The mother na DM her followers were increasing. I did it 1 brand, 2 brands, 3 brands. So here what has it been as your adverts are generating leads and as you are getting more followers, more engagement, the more you increase your price, the more people gonna go to just pay for that advert. So no matter any amount you call, open you heard in their budget, again you give that money. So yes, all your money. Hey, can check what don't matter all your money are okay. Okay, we keep going. In my na baby do pens and imagination. No, he name we in a day here, next day here. We keep going that first content in miracle marag. Okay. First content in the movie content during COVID 2020. I will be those school 2021 in question. Like in the small but just very although the serious at all. Then 2022 I will just strike. We made one vlog about otun shebi during ASU strike. Otun ge shiwe tete no tutu. E could neji otari apia like ana apia motari tete no tutu, which was not true. Si na apia motari tete no tutu. We say otun shiwe je sache fele. We use your online class school na achomi roro. Si na ime online class. Ki ozon could deserve. We si na asacha mahu ye the same clothes maka achomi so akwa. That kind of thing. Ben kucheche ya equal use of the in that whole vlog. But when we post so yeah, we just viral on our TikTok. Tundead notes post Zeya. Yaba left post Zeya. That was my first video J viral. But I make more videos make post so more because I think Tundead notes has posted me like 3 times. So I mean other videos make post so from those videos they started knowing me more and all of that. Okay, come juggle to Ajo. Kaiwa Piozo. Asiki were content creation and medical school. Kenki gave. Yeah, Gabuka 50-50. Yeah, Gabu 50-50. Because it test to go test and or don't cause or ibabe more for mama na if you go. Can he give in my na nibo nka no very shallow ebube mi in both of them but in my medicine bu yen chovi missing sin pimpi oh act of me bu doctor since came be so mbembi do my content creation na nezi anya with one eye but the truth is isim na peak here I know again because na my friend am naked this that's really well we pick content creation because mba ihe je pia bo afugo mi doctors na gaviga and omo ya bo forever there's no fun in it unless you create the fun by yourself. So yeah, or you depressing something unless unless ni shirike na mmadu. So you can get choose the content creation because nga na akpata ego na emeku ihe law like obo ye because I love medicine too but nga na eme ga na eme nka na egwuregu na akpata ko ego ni atu. So yes. No askwa no content creation daddy na agenti because agara pokwala hi okwere gi nkwa manga ge me ani ngo biko ka jogging ka obo gwam okay okay ngaju kita aya okay gwam omara ka ojoro were ọchịchịrị na-aga biko ga translate ya na English nwa afọ anyị na-eme ihe nwa afọ gwam ọmara ka ọ jọrọ were ọchịchịrị na-aga otu abụọ atọ ghost
Amara. Mba. Hey, alcohol dị ebe a, ọ daa ya ọṅụọ. Maka ọjọọ were ọchịchịrị. Ọchịchịrị na-aga. Ke na-aga n'ọchịchịrị? Moon. Mba. Last one. Bat. Hey, Basara Igbo. I had a baby bat. Hey, Egbe. Ewe. Egbe is vulture. Oh, Oso. Aya, ka anyị gaa ọzọ. Gwam ozu liri onwe ya. Ozu liri onwe ya. Amakwa m. Mba, try. Ozu liri onwe ya. Ozu liri. Ha. Matches. Mba. Mama dunye neku. Ozu liri onwe ya. Ụkwara. Dịka isi ma ụkwara bụ ịbụ a medical student. Ụkwara bụ ihe na-akwapụta maka infection. Ọnwụgonu. Okay. So ịkwapụta onigo onwe ya. Oh, okay. I've never heard that before. Anyị matara nka. Okay. Aya ka anyị gaa ọzọ. Gwam nwa so gị baa n'ọhịa mana osoro gị pụta. Nwa so m baa n'ọhịa mana osoro m pụta. Ya ihe ị na-eme n'ọhịa ịgbaba imepụ ya mana nwa so gị gbapụta. Onye je nye nshi n'ọhịa. Chee. Isi mba n'ọhịa. Ka a na-eme n'ọhịa, ya ka m na-eche kịta. Chewe, onwe ihe ndị a na-eme n'ọhịa. Ho. Nsị. Ịgbaba n'ime ọhịa nye ọzọ. Exam, agwa gị ihe a megharịa gị anya. Ị mara ọhụrụ na ịma ihe ị na-eme gasị ịhụ ihe a. Asị m ị na-eje ọhịa n'inyo nsị ya ka m kwuna. Mmegharị gị anya ị na-echezikwa ihe ọzọ. Nke ewetara m nke a biko ekwu m ya. Ka jọ nke a ịda nke a. M ga-ekufu ga-ekufu. Gwa m onye na-eti nwata ihe n'ihu nne ya. Chere, onye na-eti nwata ihe n'ihu nne ya. N'ihu nne ya. Ka onye ọbụla ma igbukwele m. Chere, ewetego m ibu ọsọ. Ewete m nke nsị, wete nke ọsọ. So, onye anụgo m ihe a bifo. Onye ọbụla ma nke a. Onye ọbụla ma nke a. Biko ka onye ọzọ. Gwam onye na-eti nwata ihe n'iru nne ya. Experience. Onye na-eti nwata ihe n'ihu nne ya. Auntie. Mbano. Oh, Jesus. Auntie gị ga-eti m gị ihe. Mbano. Hey. Onye na-eti nwata ihe. Amara. Agụ. Okay. Ka anyị gbapụ ọsọ nke a bụ nke ikpeazụ tupu njọ gị ilu. Gwam anụ a na-akpụ n'ọnụ erighị ya eri. A na-akpụ n'ọnụ. Okay, ire. Ịzatara ka ọrụ onwe gị aka. Okay, ka ịzatara ka anyị mara anụ ma a sị na iru bụ mmanụ ndị Igbo ji eme ọnụ. Akwa ekutekwere m ya ndị be anyị. Ka njọ gị ilu were m obere ndidi. Ilu a. Okay. Were m obere ndidi. Okay. Agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Ka ihe ọ pụtara. Agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Nke a bụ ilu proverb.
Then you mean na achọrọ m ka ị tụgharịara m ya n'olu bekee a gwa m ihe ọ pụtara. Okay. Agbụsị. Agbụsị enweghị egbe mana ọ na-achụ nta. Ọkwa agbụsị bụ ant. Ya. Enweghị egbe mana ọ na-achụ. You mean bụ ihe ga-epenwu mpe mana ọ ga-emenwu gị ihe ga-afụ gị ụfụ. Gawe ya na ịtụgharịa ka isi ghọta mana ya pụtara bụ onye ọbụla dị oke mkpa. No one is useless. Agbụsị epeka ịma onye a na-eleda ndị pere mpe anya mana agbụsị gbaa gị egbe a ị ga-ama na o nwere ihe ọ ga-afụ gị. Ka anyị nwere ejughị taa. Ọ bụrụ na ị na-ege anyị ntị taata ị na-anụgonu ka nwaada mini Celeb si kọwara anyị ihe dị na content creation dịka si ekwu ọkwa the new oil money. Ọ bụrụ na ị na-achọ ịbata na content creation biko gbaa mbọ ka anyị na-agba mbọ na-enyere nwaanyị aka. Achọkwa isi nwaada ndewo na ịzara anyị oku anyị kpọrọ gị bịakwute anyị n'ụbọchị taa. Daalụ sọ.